ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mmadụ kwaziri nwaanyị na mma. Anyị ga na-eje n'abata ngwa anyị ji eko agaghị aka anyị. Chetakwa aka mbụ nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka igwebuike. Anyị ka nọkwa na nnyocha isi akwụ dara n'ala. Chetakwa ebe anyị kwụsịrị, ebe Chike na Ada gbasiziri akwụkwọ wee biri dịka di na nwunye. Ka afọ 5 gachara, alụmdi na nwunye ha mịtara mkpụrụ. Chineke gọziri ha, nye ha ụmụ abụọ, otu nwoke na otu nwanyị. Aha nke nwoke bụ Chukwuma, aha nke nwanyị bụ Ọbịanuju. Ndị nọ n'akụkụ na-atajiri ha anya, na-asị na ọ dị ka ha bụrụ ha, maka na ha na-ebi n'udo na-enweghị nsogbu ọbụla. Ọ bụghị na ha anaghị ese okwu, mana ha bụ ụdị ndị ahụ ga-abụ ọ bụrụ na ha na-anụ ọgụ, mmadụ kụọ aka n'ụzọ, ha emegharịa bịa meghere onye ahụ ụzọ. Ọ bụrụ na onye ahụ nọsịkwa na ha nwere ike bido ebe ha kwụsịrị ma ọ bụ kwụsị kpamkpam. Mana ndị ha na ha biketara agaghị ama na ha na-anụ ọgụ. Ha wee si otu a wee na-ebi. Ọ bụrụ na Chike gaa ọrụ, emechi ọrụ, ọ na-agba ka ọ na-anụ ụlọ ka ọ hụ ndị be ya. Ada anaghị aga ọrụ maka na Chike kwụsịrị ya ọrụ. O kwuru na o nweghị ihe ego Ada ga-ezu, o nweghị ihe ọ ga-eji Ada ego ọ kpatara wee mee, maka na o zuru ka o mee. Otu a ka ha si wee na-ebi n'udo na-enweghị nsogbu ọbụla. O wee ruo n'afọ 1967, oge ahụ ọgụ bidoro na Naịjirịa. Ndị kọta ọkọrọ ibe ya, onye je Ọnịcha pata ọkọ ma nke ọhụrụ ma nke ọhụghị, onye si Nsụka pata ọ sịghị na ya si Abuja. Otu a ka akụkọ si ghara ibe ya elu, asị na a na-akwa mgbọ ebe dị otu a na ebe dị otu a. Otu a ka ha nọgide. Chike wee pụta otu ụbọchị wee na-eche ụwa ya, maka na ụkwụ jiziri ya bụ agụ. Ọ na-eche kedu otu ya ga-esi ahapụ nwunye ya na ụmụ ya, soro ụmụ okorobịa ibe ya gakwaba mgbọ. Ihe ndị a ka ọ na-eche, chesịa fee na isi kwuo n'ezie na ikwu jiri ya bụ agụ, na o nweghị ihe ya nwere ike ime. Ka o chechara ihe ndị a baa n'ụlọ, aka kụrụ n'ọnụ ụzọ, o mepee ụzọ. Ọ bụrụ nne ya na obere nwanne ya nwoke batara n'ụlọ. Oge nne ya batara, ọ daa n'ala bido bewe akwa. Chike na-ajụ ya gịnị na-eme ya, gịnị na-eme ya. Ndị be anyị, aga m akwụsị ebe a. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsị. Chetakwa na esonyere m ka anyị chọpụta ihe mere n'akwụkwọ a bụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Biko gbanị ya na-esonyere m. Ma ọ bụrụ na ị naghị esonyere m, pịara m aka na chia bọtịn tụsara m ozi a ka ya bụ ọhịa dị ka ọ bụ na-enwe amaghị ya. Oge ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Ndewonu, ka o mesịa.